Ndị be anyị, ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ihe Onye Metere. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Ọzọ Uruagwụ gwara Ọnwụha sị ya, "Nwa m, pụọ m n'ihu, sọọ m anya, sọọ ihe so m n'azụ, were mma ahụ laghachi azụ." Ọ bụ ihe mberede mee a mara dike. Ọnwụha were obojiri ahụ bere akwa arịrị laghachi azụ. Oge Ọnwụha jiri nwayọ laghachi azụ ka Ọzọ Uruagwụ si n'oche ya kulie ozugbo gbakpuo n'ime ụlọ be ya kwachie ụzọ. Ozugbo o weere ọfọ ya gbabaga n'ime ụlọ ya, anya doo Ọnwụha, ihe ji ya hapụ ya aka. Ihe o mere bụ na ọ fụnyụrụ ọkụ mkpanaka ha ji ahụ ụzọ n'obi ahụ wee were obojiri ahụ o ji, sochie ha azụ ebe ahụ ha gbagara. A sị na ọ na-abụ ebili laa azụ ọ bụrụ ọgụ. Ọnwụajụese na ndị otu ya mechara zukọta ọnụ were kwado ọgụ ha ga-eji kpara Ọnwụha aka na ndụ maọbụ gbuo ya egbuo. Ike bụ ọnwụ na Ọgụagbaka bucha egbe ha siri mgbọ nke ọma n'aka. Ọnwụajụese na Ọnwụka jidecha obojiri ha n'aka. Ha gooro egoro chọrọ Ọnwụha gawa. Ha na-aga ha na-eze onwe ha maka ọ na-abụ onye na-achụ agwọ ọ na-eze onwe ya, agwọ ọ na-achụ a na-eze onwe ya n'ihi na ọ maara nke ọma na ọ bụrụ na agwọ ọ na-achụ nweta ya, ọ tagbuo ya, ma o nwetakwanụ agwọ ahụ, o gbuo ya. Ha deere ya otu dinta si ede nchi gawa na obi Ọzọ Uruagwụ mana mgbe ha ruru ebe ahụ, ike gwụrụ ha n'ihi na ọchịchịrị gbachiri ebe ahụ niile. Ha enweghị ike ịkọwa ebe Ọnwụha zoro were na-achọ onye ọ ga-edula mmụọ. Ha amakwaghị ebe Maazị Nzeka na Ọzọ Uruagwụ gbagara. Naanị ihe ha kwudoro n'obi ya bụ ọkpụrụkpụ ọchịchịrị na idowu. Ha niile kechara nkwụcha ka ha na-egogharị achọ Ọnwụha n'ihi na ha ghọtara na onye akpachaghị anya e were ya tụọ ụtụ ije ahụ ha gara na Dagburu. Gbalịa na-esonyere m ka anyị chọpụtakene ihe mere n'ime akwụkwọ a bụ Ihe Onye Metere. Ndeewo, ka o mesịa.